nne keziye chukwu nne ya asịsị m n'ihe ngwa gị n'ụka oge nke gara imepe ọnụ gị asị m na ikwetego mma eme gị obi ụtọ efunuru sini ga-eme m obi aṅụrị ejikwa n'igbo agwụ ya onye ọcha aga m eme gị bụrụ onye na-enwe aṅụrị oge niile ihe ọ dị gị ka ị ga-eji nwe eme m obi aṅụrị oke ka anyị bidogoro ebe a ọkwa ịma tit ACF ANC Easter duty otu niile a na-atụ n'ụlọ ụka meje kachapụ afa gị na ya ọmụ abụ katkist kwa m na-edekọ ya ihe na-atụzi ya mma emekwu gị ya na-echekwuzi enye onyinye eziokwu ịma na ịbụ katkist ma ị na-amụnye aka n'ụmụ mpịampe ya nne ka isi ekwuzi ụdị ya kwa ị na-agụ akwụkwọ nsọ enwe ebe ede na katkist ahịa chụ nwaanyị ndị ede na ha ya chụ nwaanyị ha ya nnukwu nwaanyị bụ ndị fada ifunuga m ebe yi akwa ọcha adị m eyi nke na-acha ọcha ndị na-eyi nke ọcha bụ ndị fada ete ha mmanụ kwete m ikwetere ana m obi ụtọ abụrụ nke gị nne otu a ka isi apụ nekwa anyị ka m gwa gị ihe mụ na gị kpa ahụkwa na nwa kwuo onye nne ya n'ọnụ onye ọzọ negodo nwa ahụ na-agwa okwu nnọọ hapụ m ibe gị kwụọ 1000 na tit ya akwụ 5000 ma agwazi gị na ọmụ bụ katkist negodo nwa nchọ inye aka